Welcoming you all. Welcome to this live video. It will just last for 30 minutes, so would appreciate it if everybody contribute to it, whatever you want to say. Nwadoluchukwu nwanne m nwaanyị ekele m gị. Nwanne m Christabel ekele m gị nwaanyị ọma. So ndị ọma I wrote 4 topics. Erima, allow me to flex now. Let me flex. We get lights and we get data. At least let me flex now that I can do live video without fear. I'll feel local up nip and down nip and data. So let me just flex more on them. So welcoming you all. So I wrote down 4 topics. So these 4 topics, somebody has written his own choice, which is the rugalization, public opinion on rugalization, and ways to make our leaders see reasons with us. So, but we still have like 3 minutes to make choice, so we can still make choice on the first question is questions on my activities, on what I do. What we choose, it's what is going to determine the language I will speak. If I will switch into Igbo language, so the second one, I think it's the challenges we have in making our children speak the language. The third one is public opinion on rugalization. And the fourth one is Igwebike, the forgotten concept of Ndibo, and how to project it again. So, but we've just gotten one answer, somebody choosing public opinion on rugalization. This is why I'm speaking English language. So because we are trying to tackle issues that concern us. I am a broadcaster by training. Of course, some of you know that I was in radio, television before I had to pull out to face what I'm doing, strictly promotion of Igbo language and culture. But before then, I was trained as a broadcaster, both in my first and second degree as a media person. So this is why most of the time you see me trying to talk about some issues or trying to broadcast some issues. It's not just because that is my training. That is what I loved, and I went and got training for it. So today we are, based on the answer we got so far, we are going to be talking about the public opinion on rugalization. So I would want most of us to say our own opinion, because sometimes these issues that affect us, we tend to kind of keep quiet on it, and or we tend to not know the best platform to say something about it. But the truth is, at least I know that in my page I have some commissioners, I have some lawmakers in our state. I know that I have the governor's media person as a friend on Facebook. So sometimes do not be deterred thinking that they don't see these things. They see it because they are human beings like us. So some of these issues that we keep raising on social media, you don't know the power you have as, somebody. Of course, most of the challenges people face today have been tackled on social media. So there is power in social media if you use it the right way,
most of the things I do today are all contacts and connections and growth that I got from my activities on social media and all that. So anyị chọrọ ikwu maka ihe gbasara ihe rugalization. So we want this public opinion on rugalization. What do you think? Would want constructive contributions this time around, not just talking and the noisy part of it. No, we want something constructive, something that can be put together and presented, as what the public or what people are saying, or what most of the people are saying. So for me, I think I am very worried with the fact that I have not seen the lawmakers saying something. I have not seen our representatives. I've not seen them saying something. I have not seen them standing up to any thing at all. It's just like something hanging, just allowing the public to be confused. So which is very worrisome, because sometimes when silence is not always golden, on the issue that affects a whole lot of people, lives and properties, it's not always golden to be silent. So sometimes I get worried at the silence we get when things are happening in Nigeria, and the people who are supposed to be representing us and speaking something are not saying anything. They just keep quiet. They just allow the public to vent on social media or other platforms, and they say nothing. It becomes very, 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 very worrisome. So okay. Okay, Christabel nwanne m so muso asụsụ Igbo obele nsotu asụsụ Igbo obele ihe njaskwanụ bekee bụ ka maka okwu nke anyị kpụ n'ọnụ ihe akpọrọ rugalization. Onye njasụ nya bụ bekee ka ọtụtụ ndị mmadụ nwee ike tinye ọnụ n'okwu a, maka na achọrọ m ndị chọrọ ide n'oyibo ka ha dee n'oyibo, ndị chọrọ ide n'Igbo ka ha dee n'Igbo. So na ọ ga-akakwanụ mma oge ụfọdụ ọ dịcha mma ma ọ bụrụ sọ mkpọtụ ka anyị na-eme. Ọ bụrụ na ihe mee anyị abịa anyị ticha mkpu kụcha ya otu ahụ hapụzie ya, ọ na-aka mma oge ụfọdụ anyị kwuke n'ihe bụ mwute anyị jiri nwayọọ kwuo ya ka o wee daa bụ ọfụma. Ndị a na-agwa ka ọ na-elu ha ntị, maka na ọtụtụ ihe na-eme n'obodo anyị, ọtụtụ ihe na-eme nke bụ na ị na-anya n'echi ị gaghị ahụ echi ọbụla. Ị gaghị ahụ echi ọbụla biko ụnụ ahụgonụ na anyị ka nọ n'okpuru ọchịchị Nigeria. O wee bụrụ ihe nsogbu na ihe ga na-eme ndị kwesịrị ịnọchite anya anyị, ndị anyị họpụtara ka ha nọchite anya anyị, ha gbachisịa nkịtị. Ọ nke a ka m anaghị aghọta. Gịnị na-akpata na ihe na-eme ndị na-anọchite anya anyị n'obodo dịgasị iche iche na steeti dịgasị iche iche otu o si emetụta anyị, ndị asịrị ka ha ga-anọchite anya anyị maka ọnọghị ha kpọrọ mana bekee representative. Gịnị na-akpata na ọ bụrụ na ọtụtụ ihe na-eme ha gbachisịa nkịtị ama nkwu ihe ọbụla? Unu ahụgo? Maka na oge ụfọdụ nkịtị a ha na-agba ọ bụ maka na ya anaghị ajụ ha, ka ọ bụ maka na ha enweghị ha ga-ekwu. Ọ bụrụ na ha amaghị ka ha ga-esi wee nọchite anya anyị, ka ha latabanụ wee zuga ndị ọzọ. Maka na ihe na-abịa, nwere ike ihe ga-abịa ọkarịa, ihe ga-abịa ọkarịa. Asụkwasị gwọọ ya mgbe ọ nọ n'echiri okwu tupu o wee lizie ahụ niile. So we are asking pertinent questions. Ọ bụ na onwe ihe chọrọ ikwu biko depụta ya. Ọ bụ na onwe nke ibu n'obi depụta ya. Ihe gbasara rugalization, what is your opinion on rugalization, and how do we make our leaders, both the representative and all that, and the state governors and the lawmakers in the states, in our respective states, how do we make them see reasons with us? Because it is not enough to vent on social media and leave it at that. Right now, I think the name or the package has been changed from rugalization to national whatever, farm, livestock, whatever. So if we are in a country where the people are not listened to, then there is a problem.
So what is the opinion? And why is it that our representative, do not say anything when things like this are going on? So, okay, Eze want to ask me a question. Please go ahead, because I want us to contribute to this topic. I want us to contribute to it. So say something. Please go ahead and ask me a question. One Oluchukwu said that I say a big no to Ruga, or National Livestock Transformation Plan. Yeah, okay. She is the vice president of Ohaneze Youth Council. And I think earlier today I read a presentation by her where she stood her ground to say no to this. So you said, I also think we should engage the representative in town hall meetings. Very, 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 very good. I think this opinion is very amazing. We should not stop at just shouting and insulting, and at the end of the day we say nothing, because some things are really, really right now in most of our states. If we can tell ourselves the truth, there are already activities going on which are already dangerous to lives and properties of citizens, of people who live in that state, of children who go to school and return, of market women who go to market, of men who go out for their daily activities. There are already activities going on that is very, very dangerous to our security, as citizens. And sometimes it's as though we have nothing to say. It's not enough for the governors or whoever to just say something and then we just accept it. Sometimes I feel so angry with the docile attitude of the youth. Most times we are easily carried away by unimportant things, and then we say nothing on issues that affect us, affect our future, affect our children, affect our families. Because the truth is, everybody will not go abroad or go live abroad. Like me now, we're gonna come back at the road, they come back. So it's very important that we know the depth of some of these things that are happening in our lands, and so we'll contribute, we say something to it. So I'm reading our opinions here. Charles says, simply because they've been brainwashed with money. Yes, yesterday I said something about people, the youth, who during elections, you'll be so disappointed at the kind of youth we have today. So you see the youth, we see somebody who have what it takes, who come out to present, just like Professor Patrick Lumumba once said, that Africa is not moved by constructive presentations or whatever that you bring out in tackling of their problem. They are always moved by their stomach, and that is exactly what happened during election. You see young people following those who have money. If you don't have money, and these are some of the issues. Now, what kind of future do you build for yourself when you go to the polling booth and collect 200 naira? 200 naira. Yes, things are hard. You do not sell your soul just because things are hard. I know the one I went through before I even finished university. So things are difficult. But you say because things are difficult, so you are going to sell lives. You are going to take decisions irrespective of how dangerous they are to lives. It's one of the very, very, very important. Okay. Yeah, yes, I have seen your presentation which you made today. As a social boy, I am still waiting for your question. Charles thinks that Ruga is a way to make us Muslims. Well, our ancestors' first son is no Okpansuka na agoge nna ige nweta Okpansuka.
As a social boy, why Igbo don't want to talk about IPOB? Okay, what do you want the Igbo to talk about IPOB? Which area do you want them to talk about? Is it based on the Rugalization or another issue? So Onyechukwu said the worst part is the Fulanis threatening us with death, and like, no. Aburas no. Agwa eme ihe o ji bụrụ agwa ụmụaka achịrị ya wee hie nkụ. Ọ ihe bụ maka na anyị egosigo na ụjọ na anyị enweghị ọnụ okwu. Ihe kachacha wee ka mwute na-emetụta ala Igbo bụ ihe gbasara na anyị amaghịzi ihe bụ igwe bụ ike. Ihe a bụ ihe kpatara na mgbe ndị IPOB chịkọrọ ọnụ wee kwuo okwu o ji ejide onye ọbụla, maka na ha ahụgo na ha nwere ike kpọkọta ọnụ, ndị mmadụ n'ala Igbo nwere ike kpọkọta ọnụ wee kwuo okwu. Mana ebe anyị anaghị ekwu okwu dịka otu ndị, mgbe ọbụla na-azọ ọchịchị, na-azọ onye ga-abụ onye isi mitin nke ọzọ na onye ga-abụ onye isi ọgbakọ nke ọzọ, ihe a ka anyị na-azọba, ihe enweghị isi, ihe enweghị uru ọ bara anyị kịta. A sịrị na onye ọkụ na-agba be ya anaghị achụ oke, mana n'ala Igbo ka ị ga-ahụ na ọkụ ga na-agbabe mmadụ na-agbapasị ya, onye ahụ na-achụ oke, na-achụ ihe enweghị isi. Ọ na-aka adị mwute ma ọ bụrụ na ihu ndị ntorobịa mgbe ihe dị ezigbote ike na-eme, ha na-ifu ha izuụka niile anyị achọ ofu ihe na-ede, anyị kwuo maka onye na-ayị, onye Davido na-ayị na onye nke ọzọ na-ayị, anyị ekwuo maka nke ọzọ na nke ọzọ, anyị anepụzi anya n'ihe gbasara ihe kachacha wee dị mkpa, n'ihi na ya amaghị dịrị na ike anyị nwere dịka igwe, dịka ndị mmadụ, dịka ndị Igbo. Anya nụ na-amaga onye isi na nkịta na-akwado ha, abịa ha si anyị na ọ bụrụ na ya ekweghị n'ọkwa iwu. Ọ na-ahụgo n'ihe gọvanọ Nyesom Wike pụtara wee kwuo okwu gbowam. Aka m n'anya ka mfu ndị ọchịchị ndị steeti anyị ka ha kwuo nke ha. Ọ bụgodoro na ha chọrọ ịnabata, ha kwuo ya gbowam ka anyị nụ, ka anyị mara ebe anyị kwụ akwụ. Mana ọ na-abịa ebe koru n'elu, akwụghị ebe ha akwụghị ebe nke ọzọ, amaghịkwa ma ọ bụ ọsọ. Ọ ka mkpa na anyị ga na-ebido na-etinye ọnụ n'ihe dị mkpa. Anyị na-ajụ ha, kedu ihe unu kwuru n'ụdịrị ihe a? My friend said that the leader of Métis Allah said that people committing crimes are foreigners. Because Ganjuzie, why are we now about to create lands for foreigners on compulsion so that they will start their personal businesses? Because I have really not seen Nigeria enlisting the cattle rearing as one of the major economic source of Nigeria. Makano manu ni hindi ozo, but they've not really said that cattle rearing is one of the national major economic source of the country. So why is this now a national issue? Personal business and whatever. Why is it now a personal issue? Why is it a personal problem? So Mazi Ogochukwu, so my question is, why are the Igbos so divided in this century? What are the benefits of these programs? Where are the Igbos or Eastern Region initiatives since one name ki na-ajụ ka m na-ajụ? Mazi Ogochukwu ki na-ajụ ka m na-ajụ? Because it is sad. A lot of unanswered questions, my dear Credo Mary. It is sad. It is very, very sad. Why are we not coming out to say things in one voice? Why is it that sometimes at the organizational levels, you begin to see different organizations trying to have their different stands? What is the meaning of that?
the other time, during the time of remembrance, I made a video and I said, if an organization brings up a topic or a stand or a decision that we've seen is beautiful universally as it regards to Ali Igbo, why are we not embracing it? Why must it always be struggles of ndị kwe na ndị ekweghị, ndị nke akwụli ya na ndị nke ọzọ ekwughị ya? Why are we always trying to follow the irrelevant things? Why? Ahụnubekwa m ebe onye ọbịa ga-abịa wee tibe iwu be mmadụ, chụpụzia ya be mmadụ, maka na otu o si wee dị kịta. Ọ bụ nwere ihe onyonyo na-akwagharị taa ebe onye Igbo, nwoke Igbo na-eme ihe onyonyo wee na-ekwu na ndị agbụrụ ụgbọala wee dochie ụzọ na onye ọbụla nọzi n'ọsọ, ha nọchiri ụzọ na ọkwa akụkọ Asaba ka Ọnịcha, onye ọbụla wee nọziri n'ọsọ. Ya bụ na ndị ọbịa rịkpatagobe anyị wee na-etiziri anyị iwu ihe anyị ga-eme. Ndị na-anọchite anya anyị na ụlọ ahụ edowelu ha emechisi ọnụ ha. Ndị isi steeti anyị dịgasị iche iche ekwubere okwu ka ekwu na-ada ụda na ntị ka anyị ghọta ya ebe ha kwa akwụ. Ndị ntorobịa ọtụtụ n'ime anyị egwugide egwu, na-adị mma igwu egwu, mana ọ bụrụzi na anyị ga-egwugidezi egwu gwufee oke, anyị amaghịzi mgbe anyị ga-alọghachita wee kpakọrịta wee nọọ ọnọdụ abalị ma ọ bụrụ ọnọdụ anyasị ma ọ bụrụ ndị be anyị. Azụkwa na ihe ka herime, maka na ihe a nwere ka ọ dị. Ọtụtụ n'ime anyị aghọtaghị ebe o jerugo. Ọ bụrụ ihe niile ka a ga na-ekwu na igwe ebe a, mana ka ngwa unu ihe na-eme karị mgbe egburu ndị mmadụ na Nimbo, ka dịka onye na-arụ na redio na TV. Mgbe ahụ ka njelum ebe ahụ, ejere m na Nimbo wee na-ajụ ajụjụ. Anyị megidere ya bụ ihe wee meriri ya rute na redio. Otu mpaghara mgbe a na-eme ya bụ program ka dị asa anyị na emezina ya na ọ dịgo overflowed n'ihi na eziokwu na-apụta ihe. O wee bụrụ gịnị na o nwere ọtụtụ ihe ma ndị si be anyị bụ ndị igwe, ndị nke akpọrọ ndị igwe. Kedu ihe kpatara na ihe na-emetụta anyị anaghị emetụtazi unu n'mkpụrụ obi? Na ọtụtụ n'ime unu ewolugo ahịa efi n'ala wee na-azụgbuzi ndị unu na-achị maọbụ ndị unu na-elekọta anya n'ala Igbo. Ọtụtụ obodo n'ala Igbo kịta ka ndị na-elekọta ha bụ ndị igwe na-agbazi egwu atịla ọgwụ ha na ndị a na-agba. Kedu ihe kpatara ụdịrị ihe a? A na-ajụ ma ọ bụ na okpu isi amaghị akpụ ka ọ bụ na agụba adịghị nkọ, maka na mụ aghọtaghịzi. Dịka nwaanyị, ọ dịka onye nne, ọ bụgodoro ọkụkọ ka egbe na-abịa iwolo otu nwa, ị ga-afụ ụdịrị ọgụ ọ ga-anọ. Mana kedu ihe kpatazi na egbe ga-abịa zụbukọchala ụmụaka? Nnekwu ọkụkọ etukwuru na-ekiri egbe na-asịkwudiri ya nnọọ. Ihe agbagojuru m anya, maka na ihe na-emebe anyị ọ na-ada anyị ka ọ bụ egwuregwu, mana o jemigokwa. Nke ka njọ bụ ịchụpụzi anyị na be anyị ebe anyị nọ. Ọkwa ebe a bụ ihe ọka njọ. So it is very important that the leaders and our representatives listen to the public. They listen to us. It is also very important, in fact, as a matter of fact, a responsibility that we contribute to issues as it affects us, and stop being carried away by the weekly trends that come up on social media. Because yes, there are trends. Yes, we have to have fun and play. But it's also key that we realize that when something begins to happen that endangers our lives and properties, and we tend to look away and get carried away by the weekly trends and the fun, then we will not even know when the flood will sweep us away. It is a responsibility on us to also hold our leaders accountable, especially as regards to decisions and things that affect our lives and properties. For me, I don't think I want to be a kind of leader where I would never be
I will never listen to the people I am overseeing. At least hear them out. At least tend to know the public opinion. And that is the essence of this live video. The public opinion. What are people saying? And how do we make our leaders? Now, Oluchukwu said we should engage them on a town hall meeting. I also think that other media personnel do not say I am not a broadcaster or I am not working on radio. Forget that radio thing. Forget the TV thing. Social media is also, in fact, it is now one of the major forum of sending messages across. So it is important that we begin to say things as it affects us. We should work on the unity among governors, representatives, senators. Very true, my sister. Very true. How we can achieve Biafra when the Igbos are wicked to themselves. Uchechi, yes, like I said, everybody must not be on the same table. That is one thing. We should not think that there is any point in time where everybody 100% will agree to a particular thing. So we should not wait until when everybody agrees to a particular thing. It is important that we look at the brighter side, the greater percentage. If we have a greater percentage saying something, then it is the voice of the people. It doesn't matter if a minute part is saying, no, we don't want that. So we should not wait until we. I said that sometimes when you wait for perfect, in doing the things I do and in growing in life, I have learned that never wait for a perfect condition to do something, because you wait tire. You go wait to tire. You see? So it's one of those things. I don't know whether I should call it a skill. We should also accept our reality that everybody must not agree to a certain thing before it is done. So it's important that we look at the brighter side or the greater percentage, and then we take it as the voice of the people. Shalom Snandi Webundi. And how the ezigbo mkpa ndị igwe obodo anyị dịgasị iche iche ka anyị jụbanụ fa ajụjụ. Makana ka ngwakwa no kita ndị gọvanọ na-atinye aka n'ịhọrọ igwe. Ọ dịkwa ezigbo mkpa na ndị igwe ga na-egezi ya ha ege ọ bụ na ndị obodo ga-achịkọta ọnụ dịka ndị ntorobịa dịka otu dịgasị iche anyị gwa ha okwu agwatụ ya ndị gọvanọ agwatụ a na-eme ya otu ahụ. Ịhụ na ọ bụrụ na otu niile ekwubu okwu ogu ụfọdụ ọda abụcha I don't nonsense this anyị eticha mkpu ọgalebe ahụ amala anyị dịka ndị nkwa a ga-asa anyị hapụnụ ha emecha mkpọtụ ha nọrọ nwayọ hapụnụ ha ka ha zuzubenu. Mana ọ bụrụ na anyị dịka ihe Nwaada Oluchi mere taa dịka akụkụ otu nke ọnụ bụ Ọhaneze Youth Council, ha depụtara ya dee ya bụ wee kesasịa ya ebe niile. Ọ bụrụ na ịma mmenwu na vidio ime ya na audio, ịma mmenwu na audio ide ya ede. Ma ya bụrụ na ị na-ezi ozi si na-ekwu ebe ịkwụ ịhụgo na ọ bụrụ na anyị niile na-atinye ọnụ n'okwu yara ịbụ ndị ọ ga-abụ ọkụ na-agba afeba be ha na-achụ oke, ọ ga-enyere anyị aka ma ndị igwe ma ndị representative ma ndị gọvanọs anyị na-atinye ọnụ, maka na amaghị ihe bụ na ihe ga na-eme ọ dịka na ndị mmadụ maọbụ ndị a na-elekọta abụrụ dị mmadụ. Ya bụ na ọ dị ezigbo mkpa na anyị nwa n'onwe anyị. Frankly, I'm confused about being this Igbo Biafra or Nigeria or Easterner, because it seems we are completely confused. We are British, but British doesn't accept us as British. Okay, Ezechukwu Ogochukwu ahụrụ m ihe dere ihe a bụ nsogbu anyị na-enwe. Ihe niile ọ bụrụ ndị mmadụ asị na everything runs on politics. Mana oge ụfọdụ ọ na-adị ka ọ na-aka anyị n'isi dị politically correct. Anyị na-ede, we always want to sound politically correct. We always want to speak the highest English. We always want to say this or that, irrespective of the fact that it affects
us as a people. So these are some of the issues in your different groups, in your different churches, in your different families. Come up with an opinion, come up with a decision, and then we begin to gather them and collect them and see it as a public opinion and start sending it across to our representatives and people who are at the helms of affairs in our different states and all that. It doesn't matter if you think they are not listening. They are listening. And the fear of the people raising on them, because the fear of social media social media na tukwa ụjọ makana mana ka ọ ghara ịkwụsị na ime mkpọtụ. Ka anyị bido n'otu anyị dịgasị iche iche ya kwụsị na iche oge adịghịzi. N'otu anyị dịgasị iche iche, ọgbakọ anyị dịgasị iche iche, ụlọ ụka anyị dịgasị iche iche. Onye o mere Bishop Chukwuma na-atọgbu m atọgbu maka na nke ọbụla mere ifu ka ọ ga-apụta ozugbo kwuo okwu gboo ọdụ ụda na ntị, okwuo ya ịmala ebe ọkụ. Nke ọ ga-abụ na ọ bụrụ na o nwere ndị ụka ya obi ha ka na-agbago egbo nke ha magodere ebe onye si ha kwụ wee mara ebe ha ga-atụnye ihugo. Mana onye na-enye anyị nsogbu oge ụfọdụ bụ na ya na ha ama ebe anyị kwụ akwụ. A na-ekwu nka na-ekwu nka ọ ma ruru otu izu ụka anyị echefuola ihe niile tinye iru. Ihe a na-ekwu okwu ya bụkwa na obere ihe, maka na mpaghara aba anyị, ọ bụrụ na ị bi n'ala Igbo ị ga-aghọta ihe a na-ekwu. Akụkụ mpaghara aba anyị dịgasị iche iche ka ndị a wegoro ọnọdụ na-akpa agwa dịgasị iche iche. Ihe na-eme ọ dị ka ejidego anyị na awachigo anyị enweghịziri ebe ọpụpụ. Ihe a na-ekwu dị ezigbote mkpa. Ya bụ na ka ihe a ghara itofewe ogologo, na obi m ihe m na-ekwu bụ na asịrị m mba, no. In the East, we are still battling with trying to come up with agriculture. Ọkwa nke a bụ ihe ọzọ na-eme anyị na-elefu anya. Ala Igbo kịta enweghị nri. Ana m ebuliri ndị Anambra na ndị Ebonyi aka. Ala Igbo kịta enweghị nri. Nke ọ ga-abụ na ọ bụrụ na o nwere ihe mere taa, na ihe ga-emekwa kịta ga-aka njọ karịa nke emeburu emebu. Gịnị kpatara na ala anyị dịgasị iche, ndị si anyị dịgasị iche iche anaghị enemi anya n'ihe gbasara nri? Ọ bụrụ na a na-eri ji n'ala Igbo, a na-aga n'obodo ndị ọzọ na-azụta ji, ọkacha Benue, agbapụ na Benue ga-azụrụ ji nata. Ala Igbo enweghị nri. Aka na-ekwu gịnị kpatara na ya na dịka Nyesom Wike kwuru na nke ya nwere enwe bụ ka e wee kọba ọrụ ugbo. Gịnị kpatara na ya anaghị ene anya n'akụkụ ahụ? Maka na anyị enweghị nri n'ala Igbo. Anyị enweghị nri n'ala Igbo. Ọtụtụ ihe a na-eri n'ala Igbo na-esi n'ugwu Awụsa abịa. Maka na nwa ozo onye ike dị ịkọ ọrụ. Ndị isi obodo amaghịkwa ma ha na-akwadori ma ndị na-akọ ọrụ ugbo ka a na-akọpụta ihe ọfụma. Ifuru kịta na ndị Anambra akwadobego izu efi Igbo, kedu ihe ndị ọzọ na-eche? Anambra ka na-agbani, Ebonyi ka na-agbani n'ihe gbasara nri. Maka na ọ bụrụ na anyị anebe anya n'egwu a na-agba, ọ na-agba digi na ya mabe na mbido egwu anyị ka na-eche mgbe o bido mebe gbagbagbagbagba. Ị mara na ya agaghị amakwa ebe mmiri a ga-anọ wee bido mawa anyị. Ka anyị bido na-atinye ọnụ n'ihe dị mkpa n'ala Igbo. Ka anyị bido na-atinye ọnụ, kwụsịkene na ụmụ nka ọgụ mpako, ọgụ onye ga-abụ onye isi ebe a na onye ga-ekwu otu ga-ekwu nka na otu ga-ekwu. Ka anyị kwụsịkene na nka ihe abaghị uru wee nemigodo anya n'ihe dị mkpa. Maka na egwu na-agba kịta n'ala Igbo ọ bụghị egwu achụ ụtaba n'aka agba, ọ bụghị egwu achụ ụkwa n'aka agba. Ihe na-eme. Ọ bụrụ na ị naghị agagharị n'ala Igbo, ị gaghị aghọta ihe a na-ekwu maka ya. Ọ bụrụ na ị naghị eme nchọpụta dịgasị iche iche, ị bụghị onye njenje dịka anyị si eje, ị gaghị aghọta ihe a na-akọwa. Ya bụ na ọ dị ezigbote mkpa na ebe niile olu anyị ruru dịka ndị mmadụ, nke anyị ga-emenwe ebe anyị ga-ekwuru ka anyị bido kịta na-eme ya. Ka ndị na-anọchite anya anyị na ndị isi obodo anyị mara ebe anyị kwụ. Kwụsị na ekwu ebe ọzọ a na-ekwu, ka anyị kwube na ihe dị ezigbote mkpa.
ka anyị kwube na ihe dị ezigbote mkpa maka na ihe na-eme ọ dị ezigbote mkpa na ndị na-anọchite anya na n'isi obodo anyị mara ebe anyị nọ. Ekelekwa m unu to everybody who has contributed. Nwada Oluchukwu, I greet you. Chukwu gozikwa gị, Ogochukwu nna m, Chukwu gozie gị. Henry Shalom, Chukwu gozie gị. Chukwu gozie gị. Henry, yes, ọ bụrụ na we must embrace iPod format. Ọ dị mma mana si wepụta format a ka o wee daba. Ọzọ bụ ndị iPod na onwe ha ga-aghọta na ọ bụrụ na iwepụta ya bụ atụmatụ, ọ bụghị ihe a ga na-akọ ọnụ onye ọbụla sịrị na ya achọghọ nke ahụ akọbụ ya ọnụ mba. Ya bụ na ndị iPod bụ anyị nụ, ọ bụrụ na nke dịka m si kwuo otu ọbụla wepụtara ya, ọ bụ iPod ọ bụ ọhaneze, nke ọbụla wepụtara atụmatụ dị mma, ndị Igbo kwadonu ya, hapụ kenegodu nkanka ọ bụ ndị akwụrụ ya ka ọ bụ ndị nke ọzọ kwuru ya, ọ daghị enyela anyị aka. iPod, otu ihe iPod mere bụ na ha mere amara na ndị Igbo nwere ike ịnọkọ ọnụ wee kwuo okwu gbowanye, mana oge ụfọdụ ihe na-ebe nsogbu bụ akọmọnụ na ọgụ na mkpali na ihe niile na anyị na-emebe na soshal midia, a na-afụ ya na-achị anyị ọchị. Ya bụ na ọ dị mkpa ka otu dịgasị iche wee matakwa na ị na-akọ ndị Igbo ọnụ aja maka na ha ekwetaghị ọda adịcha mma, mana ọ dị ezigbote mkpa na anyị hapụrụ nkanka nke ahụ wee na-emi anya n'ihe bara uru na ụkwụ isi sekpu ntị wee kwado, maka na ihe na-eme na be anyị. Ndị niile na-apụta n'igwe na-apụta ekwu okwu gbowem, okwu ha na-ada ụda, ana m ekenesi unu ike. Biko nụ ndị commissioners na ndị lawmakers na ndị house members ndị nke nọ na peji ma bụ ndị oyi mụ na Facebook, ọ dị ezigbo mkpa na unu gere anyị ntị wee nyela anyị aka n'ihe a na-ekwanụ bụ ala anyị, ala Igbo, ka ọ ghara ịbụ maka na unu nọ n'ọnwụ na mgbago ụmụ unu anọchaghị nso ọ dị unu ka na nsogbu adịrọ. Biko ozienu na anyị nwere ndị nne na ndị nna na ndị nne anyị na ndị nna anyị na ụmụaka dịcha kelekele, ndị nke ji ụkwụ aga ụlọ akwụkwọ, ndụ ha ka a na-ekwu okwu ya. Kwụsị na ịgba nọ nkịtị eji aṅụ mmanya taa na ọ bụrụ mgbe niile ka a na-eme politically correct. Politically correct ọ bụrụ mgbe niile ka a na-eme politically correct. Eji na mkpụrụ obi gị wee lefuo ya maka ntọntọ, mgbe ị ga-enwe ike wee welu mmanya ṅụọ maọbụ ka e wee ntewe gị dịka na ịbụ ihe niile. Ọ bụrụ mgbe niile ka ọ na-adị ụtọ ịda politically correct. Ya bụ na eji m ohere ekele mmadụ niile. Anyị ga na-eme ya nwayọọ nwayọọ. Ekele m unu. Onyanụ Shalom, when our farmers are being harassed. Eziokwu ka ị na-ekwu, maka na ndị nke nwaka na-akọ ọrụ ugbo akọ ama hapụ kenene ha ka ha ka ọnya bụ ọrụ ugbo. Sometimes you need to be harsh on people for them to get back. Eziokwu, mana anyị ga na-atinye hash anyị ahụ ka o wee na-adama, maka na ọ bụ na hash anyị oge ụfọdụ onye a na hash dị amaghọdị iri ya na hashiri ya, ịhụ na hash ahụ ama amịtazụ mkpụrụ. Mana a na-ahashi ị na-ekwu okwu na-abalị mmadụ mba, mana onye ahụ mara ihe iji abalị ya mba, ọ na-aka ama mma. Mana ọ bụrụ na a na-abalị mmadụ mba, onye ahụ amaghị ịdịrị ihe o mere eji abalị ya mba. Ọ bụrụkwa na mmadụ niile nwere otu nghọta dịgasị n'iche n'iche. Mụnwa na onwe m bụ nwere ọtụtụ mgbe m ga-eme nke m atụkwasị m ya, nkwụrụ ọtụtụ mgbe m ga-afụ onye nke delu ọ dị m ka m wolu aka tinye machapụ onye ahụ ụra. Mana anyị ga-eji nwayọọ. A sịrị na iwe nwanna anaghị eru n'ọkpụkpụ. Ndị Igbo otu dịgasị iche, mana ebe a m bịara otu a ka a na-ese okwu nka okwu. Anyị kwesịrị ịhapụgodo ihe abaghị uru, hapụgodo oke anyị na-achọ, ka anyị tinye anya wee kwuo okwu dịka ndị Igbo, maka na asị na Igbo bụ ike, asị na ezu oke esi eri anụ atụtụọ ngịga, aka weta ọnụ eju. Ka anyị ghọta na ihe na-eme abụghị ihe anyị ga-achụkwa n'aka wee na-agba ya bụ egwu. Anyị kwesịrị ka anyị jikọta aka ọnụ wee na-ekwu okwu dịka ndị a si ekwu okwu. Oge ụfọdụ ọ bụrụ na ihe a na-eme na-eweta anyị wee ka anyị ghara ịpụta na soshal midia wee na-elu onwe anyị ule, ha na-afụ ya.
As na when two elephants are fighting, the grass suffer. Ọ bụrụ na nwanne na nwanne n'ụbọgụ onye obi erie uru ya, ndị iro erie uru ya, obi aṅụrị ya na-atọfa maka na ha ahụgo ka anyị na-elu onwe anyị ule. Ya bụ ka anyị bido jili nwayọ. Ọ bụgodoro na ị chọrọ ịba mba mana o nwere ihe ị chọrọ ikwu na afụ gị ụfụ, jilike n'asụsụ Igbo wee dee ya. Jiri asụsụ Igbo wee dee ebe na jiri oyibo wee kasasịa ihe nwa niile ya sasị ebe niile. Ọ da-adịcha mma maka na ndị mmadụ na-ene anya, ndị iro anyị ndị na-anọkọta wee nọrọ ebe ha nọ wee tie egwu a, ha na-ene anya mgbe ha hụrụ na anyị bụ nnọọ ọkwa anyị kwuche ya ọ bụ bee n'ebe ahụ nwere ihe ọzọ ha ga-eme ya. Ndị si be anyị wee na-eme ka ọ na ihe ha na-eme agbasaghị ha ọkacha nna nọchite anya anyị jisie n'ike mana ọ ka mma na ọ bụ na anyị dịka ndị mmadụ apụta wee na-agwa ha okwu oge nyela ya aka. Ndewonu ndị Igbo ibe m, ekele m unu ndị mụrụ m, ekelesie m unu ike. Aha m bụ Amarachi Atama. Oge mgbe nka na ebe anụ maka a na-ahụ ọkụ na data, anyị ga na-atinye ọnụ n'okwu nwayọ dịka unu ma anaghị m arụzi na redio na TV, mana enwekwara m ike ejiri Facebook anụmanụ wee na-eme ya maka na ofu ihe a. Ọzọ anyị ga-eme live video ebe anyị ga-akọnetịcha ndị mmadụ. Amaghị m ka esi eme ya mana aga m ajụta ka ọtụtụ ndị mmadụ nwee ike nọrọ na ya bụ live video. Anyị nwere ike anyị chọọ otu onye nwere ezigbote olu n'okwu mara ka anyị ga-esi mee ya ka o nwee ike wee tinye ọnụ na ya bụ ihe. Ekelekwa m unu ndị ọma, ndewonu.